So this man is from Umuaka in Imo State, the same community where Okwuluora Ndi Igbo said he was kidnapped on the 30th of July 2025. And this man is here to say confidently that Okwuluora was not kidnapped in Umuaka. That Okwuluora did not know where he was kidnapped. That it was not Umuaka. That as a matter of fact, Umuaka is safer than most other cities and towns in Igbo land. That it has been a very long time that they have any case of kidnap in Umuaka. That Okwuluora should remove Umuaka from his mouth, according to him. And he said that Okwuluora should forward his account details, that him and the people of Umuaka are going to pay him whatsoever that the kidnapper collected from him. But he wants Okwuluora to remove Umuaka from his mouth. He also made a video showing the world Umuaka currently, just to prove to everybody that Okwuluora is lying, that Umuaka is not a ghost town. I want you guys to watch the video, see things for yourself. Let me know what you think in the comment section. Thank you. Okwuluora was not kidnapped in Umuaka, and that's a fact. One night nwoke Okwuluora asam kai were ohera sị gị ndo na ihe metụtara gị n'ote ndị ntụrụ mmadụ shi tọrọ gị oge bịara bịa inyere anyị aka ịhụ na atụkọtara ego dọ nwanne anyị nwoke ndụ maka ọrụ ọma ndị anyị na-arụ. Anyị na-asị ka onye nwe anyị nọnyere gị, kwụghachi gị ụgwọ mmajụ kwuru mmajụ, nye gị ogologo ndụ, ahụ isi ike, udo na ọganihu. Anyị wee na-asụkwa na obi arịda anyị mma na ije bịara ka ị na-alazi ala ndị ntụrụ mmadụ atụrụ gị ma ọwụ unknown gunmen dịka ishiri kwu kpọrọ gị gawa na kampụ ha. Biko ndo iwe wele gị. Mana ọ dị mkpa ka m werekwa ohere a gwa ma gị nwa na ndị na-ege gị ntị na ndị nọ n'akụkụ na-atarada gị n'ụmụaka. You were not kidnapped in Umuaka. Enwere ike ụmụaka wa ahụ ịma dutu na ọwa ebe ebere ije, and enwere ike ụmụaka wụ ebe obi gị gwara gị akpọrọ gị ga dịka ishi ekwuge, and ebe anyị ga-eji anagide gị asọ onye na-amada ala. Ya nwere ike sef gị nọgodo nke ọzọ gị sị na ọwụ na ụmụaka ka ị nọ. Biko ihe m jiri jido ahụ m anya na ọwụdụ na ụmụaka na esi na ebe ihe a mere gịrị ka ebe ọsọ gbara, na enwedo onye a na-ahụ ahụ nga ahụ, na enwedo onye nọ nga ahụ. Ehi describe ga awụdo ụmụaka maka ebe ka mma na kanụ ya, and anyị jụọla ese ha sị n'eziokwu na ihe mere n'okirikiri n'akụkụ ụmụaka, mana omedo na ụmụaka and edemedekwenego na ụmụaka. Anyị ga-anagide gị maka na ịmada ala, mana ọ na-ewutekwa anyị otu ishiri mee vidio nnọọ na-ebu asha ọnụ onye a ga-ahapụla ụmụaka, eji ego burial, eji ego wedding, eji ego ke na agala ụmụaka. Maka gịnị? Na ọwụ gị na-atara ndị mma n'ọda ka ọ na ọ gị na-achara ndị mma n'ụzọ na ka ị gara agalụ na ọgụwa ji aka gị gbapụta onwe gị, na ọgụwa hapụrụ onwe gị na ka ị gara. Ị ga-ejizi pụta mmanwe ekwe onye a ga-ahụ na ụmụaka anyị ga-agbalaga. Insecurity wụ ihe na-eme n'ala Igbo niile. You are more likely to get kidnapped in Enugu than in Umuaka. You are more likely to get kidnapped in Owerri than in Umuaka. And I am speaking facts. Statistics are that ashi. Gị sokwana na ihe m kwuru washi. Gị jọ bịa na comment section. Ele the last time e kidnap mmadụ na ụmụaka. Ihe m kwugawa ụmụaka o.
asatụkwa m ọlụ zone, asatụkwa m na community ndị ọzọ. Onye ọbụla ma the last time e kidnapụrụ mmadụ na ụmụaka ya kọmentị onye na comment section. Then gwa anyị kemgbe mmadụ ole kidnap gwerele n'Enugu, Owerri, Awka or other towns or cities. Ihe ndị a na-eme na ihe ọjọọ. And the primary task of the government is to protect life and properties of the citizens, which they are not clearly doing well. Ka ụnụ hapụ ije na-emebi aha communities gbaga mbọ na-adụ isi onwe ha na-achọta ya ga-eji arị ha. O wee eziokwu na ụmụaka na enwere ndị dị iche iche iwe na-ewe mmegbu a na-emegbu ndị Igbo na ojiji eji maazị ha na-ewekwa n'iwere agha. Ndị ahụ nọchakwa n'obodo dị iche iche, ha nọkwa na otu mpaghara na communities ma ndị nọcha anyị n'aka na ihe ndị ọzọ. Mana ihe ọkwana ihe ndị a ga-eme adreesị n'elu. Ndị ohu na gọọmenti kwege n'aka, ndị ohu na gọọmenti na-aga ote ha si agaga, gọọmenti ada emeli ihe ọwụla. Ọwa ịmanwụ ndị ụmụaka ga-eme na anyị ga-agbawa mpoto. Obodo arịla ọtọ ọ ga-arị, onye ọbụla na-ekpekwe na-ekpere na-etigo uche n'otu ochi na ọ ga-arị mma. Nwunye m nwoke biko ka ị hapụ iwere ihe a mere gị ji na-emebiri anyị aha obodo anyị. Ekidnapụdago na ụmụaka, demedego na ụmụaka. Mana maka na iji nwanne anyị nwoke ibiri ịdọ ndụ ihe rịọta eme ego, mụnwa Obinna Ọgazi na-asa gị n'ụbọchị taa. Gwa anyị ego ole ewere na akaụntụ gị, weta akaụntụ gị ka anyị nwawo ndị ụmụaka nyaghachi gị dị ego. Anyị nwere ebu nwee mfụ na-ekelekwe gị n'ọrụ ọma ị na-arụ sị gị jisie ike, mana ego niile a nna na gị gwa anyị ego ole ọwụ, wetara anyị akaụntụ ka anyị sendọla gị ebe a. Biko ana m ekwu ihe n'aha mụ na onwe m Obinna Ọgazi na aha ndị ụmụaka, okorobịa ụmụaka niile ndị ihe ọma na-arị mma na ndị ke na-egekwana m ntị na ndị hụrụ m n'anya na ndị m hụrụ n'anya. Wetara anyị akaụntụ gị ka anyị zitere gị ego ka ọ hapụ ere ka enwere ihe ọda adọga. Biko anyị sị gị ndo diwe, mana wepụtara anyị aha ụmụaka n'ọnụ gị, especially na ka onye abịa ha na ụmụaka rị ka desert, ụmụaka rị ka ebe a gbụrụ ọsọ. Na ọzọ dị ka ibie ihe m na-etiga na ahụ vidiyo ụmụaka n'ụbọchị taa emere na-agbasịrị na mmiri lọshiga na mmiri jos doo ihe a ụmụaka ha na-ekwu ụka ya. Blessed town ndị hụrụ onwe ha n'anya. Thank you. Anyị ga-echewe akaụntụ gị na ego ọla nna na gị ka anyị nwee ike kwaghachi gị keta nke echi. Nwanne anyị nwoke kwena na-arịa ọrịa ka anyị na-atụle uche mụrụ ote ọ ga-esi arị. Yeah, today is 1st of August 2025. Ụmụaka ka ọ na-ekwu ihe na-asa agbụrụ ọsọ ka desert, ndị niile agbafuchichana. Ọ were ihe nwere special location or ihe ọmụma dị n'ụmụaka ndị kwana na-eme business. One of the fastest growing towns in the whole of Imo State. Ihe oyiri ebe agbụrụ ọsọ ebe a na-ere plot of land 60 million, 70 million. Ebe agbụrụ ọsọ ya na-ere filling station 7 million. Shop niile mepere. Yes, maybe so much. Maybe start. Today is 1st of August 2025. Ụlọ na-ele biko ya obodo ọnụ m shiri ya pụtara ihe n'agbanyeghị ihe arịdọkọ ọtọ kwesịrị ịrịọ ya kewa eziokwu, mana ọrịdọkọ Okwuluora shi ya ụmụazị gagara na ihe ndị shi skuulu ya ụmụaka n'ụbọchị taa 1st of August uche onye ọbụla dịrị ya ya mana ka nka ndị mba ndị bịara abịa ndị dịrị iche iche indigens anyị nọ n'ụmụaka na-eme otu oge isi arị mma. Ọ were ihe